jee nke ọma Chineke nabata mkpụrụ obi unu ndụkwa n'aha Jizọs.
Mama make that. Mama. Oh. Hey. Hey. Thank you, mother. Hey. That's right. Washington na-adị nsị awa mana eto ndị because ahụ mma mmadụ na 30 close to 1 hour.
Não, acabou tudo, vai. Acho.
That's an agony.
Yeah. Sabe? Ai, galera.
Christ our Lord. Okay. Dalam Indonesia, jika I am very kaya with power. Fine. How about something? What's up?
Sharon.
عشان يدعو onye nwe anyị mee ka arịrịọ anyị jụba na-arịọ gị ruo gị ntị. Gị onwe gị sịrị ka nwa gị bụ Veronica Eneche zuru ike na ndokwa. Biko meenụ ka o sonye ugbu a n'otu ndị nsọ gị n'alaeze site na Kristi dị anyị. Anyị ji mmiri nsọ agọzi ahụ Veronica mmiri nsọ na-echetara anyị maka baptizim nke Pọl dị asọ dere banyere ya, sị anyị niile mere mmiri chukwu n'ime Jesu Kristi si na mmiri chukwu wee banye n'ọnwụ ya. Ya bụ elikọtara anyị na ya site na mmiri chukwu. Ya bụ dịka Kristi siri n'ike ebube nke nna bilie n'ọnwụ, otu ahụ kwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu oyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị ji ume na-arịọ ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwaodibo gị bụ Veronica Eneche, mekwarị ya ebere. Ọ bụrụ na o mehiere site na-adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, kpọpụ ya n'agbụ niile nke ọnwụ, ka ọ gafee na ndụ ebighị site na Kristi. Cameraman.
Oziọma isi iri na abụọ bido n'usoro nke iri atọ na ise wee ruo na nke iri anọ. Kee na ajọ omume ka ọ bụrụ omume nkwukwa. Dịkwa maka ndị na-eche na okwu mgbe ọ ga-esi n'oriri agbamakwụkwọ lọta, ka ha wee meghere ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alọghachikwa aka. Ngọzi ga-abịaru ụmụodibo ahụ ndị nna ha ukwu ga-ahụ ka ha ma anya mgbe ọ bịara. N'ezie n'ezie agwa m unu, ọ ga-eke agwa n'ukwu mee ka ha nọdụ n'oche nri ya gbara ugwu. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ na nke atọ n'isi ụtụtụ, hụ ha ka ha nọ na nche, ngọzi ga-adịru odibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwe ụlọ matarị oge elekere onye ohi ga-abịa, ọ ga na-eche nche, ọ gaghị ahapụ ụlọ ya ka onye ohi gbuo ya. Unu ga-adịkwa njikere n'ihi na nwa nke mmadụ na-abịa n'oge azụ. Oziọma oziọma. I see oziọma atọ. Onye enyemaka Parishioners ana m ekwu ihe maka iji wee gụọ onwe anyị obere okwu efife amala tupu amasị ọha jee nke ọha n'ikpeazụ. Ndị ụka ọtụtụ dị Jesu Kristi, onye isi kenyere ezi omume. Ama anyị ga-esi na nwanyị jee nke ọha. Anyị ga-agbasara ime ndị ka mụsịkọ. Nke mbụ, anyị ga-ime ekpere. Nke abụọ, anyị ga-elekwasị ezinụlọ n'obi. Na nke atọ, anyị ga-elebe mmadụ n'ahụ. Yes, nke mbụ, anyị ga-ime ekpere. Oge ahụ si ma rịọ omikere mmadụ ekpere, especially onye nọ n'aka. Oge ahụ si bụ nke ha gbọrọ wee jiri nkwụsị aka wee onye nwere nọ na-akpagharịa ndị ahụ mere gị niile enweghị ike ịbụrụ ha aka bụ ndị nwụrụ anwụ na-asị na ha akụkọ anaghị ebe ha gara. So anyị kwenyere onye Chineke n'ikpe ndị nwụrụ anwụ. Ike ọma anyị na-ekpere, ọ bụrụ na onye na-ekpere ekpere n'eluigwe, ekpere anyị agaghị n'iyi. Ọ ga n'iyi, ọ gaghị n'iyi, kama ọ ga-eche ndị ọzọ. Ọ bụrụ na anyị gaghachiri, ọ gaghị ọ ga-eche. Weta ngọ ekpere anyị gara n'ụlọ. N'ebe ọ ga-eji Juda your members after Hajjara. I never with Jerusalem. My people, I asked them, and this is
some places, even yes, I need it. Radio
Adam. So, almost also war with Bakelo. Dear Cassian, to go. Chukwumani pathology by this time. And okay, you is with them who AGT Nabikela. Now, pass. I didn't get the So, because So, I
It doesn't matter the license was well. It doesn't matter the community. It doesn't matter the community. Madame
Robaba monne na jamu na chofre na so chinya kenya jikeni mina. Biwa biko naraja hina magamoto biko bika energy. Biko yena bebi na la dibindo. Aina razi aina isu ya kutubochi na so site Christi. We did say that you were seeing God in my soul. And I have brought you down in there, so send it. What time
Obu console on Naranja, Mamma, God, because of and by being and eating, never be there. Bishop and Independence, it is maker of Anna and dignity.
Mas é só uma matucha. A maioria dos homens são suplicados a fazer valor ao ano.
Anyị jiri aka na chọkwara anyị na-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka niile hụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị maka ihe ọma niile eji gosi obodo gị na ndụ nke a. Ihe ọma ndị ahụ bụkwa ihe doro anya ka anyị ji akwadobere onwe gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gị ezigharịra anyị na ndụ gị ọzọ. Veronica, vamos a dejarlas. Y para que termine la normal. Que ellos se cumplan que se toman. Roma, aquí es Cristo. Usamos para que la Veronica es una querida obediencia. Será Cristo. Otuto delle Gesù. N'afa ezinụlọ Senat Amishi Sule anyị ji wepụta enye Chineke na ohere ọma nke o nyere anyị iji wee fee ofufe ndụ a isi na anyị ndị Chineke ji arụ ọrụ onye nke nọ n'isi emume bụ Ada Rifọt Ojukwu. Ọ bụ prọfesọ psikọlọji. Anyị na-ekele ọzọ Cheto University. Anyị na-ekele ọzọ Uche ịmakwazi onye ndu anyị n'ezinụlọ ahụ. Ọ na-ebu anyị na-esi ya, anyị na-ekele ya. Thank you very much. I Father, Father, to Ina Masaka is in Asia. I am a no money to a man who can tell. Kanina Budina, thank you very much. I takes it all away from the past. Bishop of Malaysia, Yamaha, Indonesia, who will father Anthony and Mugen. I like to hear the most of it. You see, my mind, and you have to tell me if you are.
na nke Igbo anyị na-ekele ndị ụkọchukwu anyị ahụgo n'ebe ha si wee bịasịa wee hapụ ihe niile ha nwere na ihe niile ha kwesịrị ị na-eme wee bịa ka ha wee nọnyere anyị n'ụbọchị taa iji wee sị mama anyị nwunye anyị na mama anyị nne anyị ochie ka ọ gaa nke ọma n'ụbọchị taa ya na ndị ọma na ndị mmụọ ozi Chineke wee nọkọ. Anyị na-asị ka Chineke gbaa unu ume ndị ụkọchukwu anyị nyere unu aka ka ọrụ unu na ebe ndị omume ga-adị ike n'aha Jizọs. Anyị bụ ohere anyị ekele ndị dị iche iche onweghị anyị na-ahapụ ibe ndị anyị na ndị ọzọ niile maka na ama na onye ọbụla nọ ebe a taa ọ bụrụ na ihe ọzọ ihe mere ndị na-anabịa n'ezu ike mana o nyere onye ọbụla amasị taa na anyị niile ga-ejikọta awee na-achị Chineke gozie onye ọbụla n'ụdị n'ụdị ekwela onye ọbụla aka ka ihe niile ha pụrụ ime n'ụbọchị nke taa ka Chineke nyere ya aka ka ọ ghara inwe onye ọbụla ga-eji ya maka ya n'aha Jizọs n'obodo ahụ n'aha Jizọs. Ọtụtụ ndị Jesu Kristi elekere nna anyị bụ ọnwa onye kelere anyị n'aha ya ka m ji wee ekele ndị Soka na Sinesteeti bụ ndị bịara mgbaru ilesi nwanne anyị nwoke Dr. Ifeanyi Benjamin Eletebilo n'ọkụ ya abụghị na Nasarawa anaghị ahụ Honorable Professor Sumama, who is welcome. And I was talking about the church. And if I don't know the altar, I assume no, now Jesus Christ. Sucinya pada nasu undertakers.
Thank you.